Imeno Nyamanjemono Chimo, there is no one like you, so good all the time. Ekusokomi, woge woge, there is no one like you, so good all the time. One of one day, oh, there is no one like you, so good all the time. Imeno Nyamanjemono, there is no one like you, so good all the time. Obogini kam genye, what shall I render to you, Lord? You are too great. Obogini kam genye, what shall I render to you, Lord? You are too loud. I say thank you, Lord, thank you, Jesus, Jesus my Lord, there is no one like you, so good all the time. Obonye kanga no yiria, obonye kanga no yiria, Chineke mo, obonye kanga no yeli wani gabie, onye weme, Chineke mo, iwe gato. Who shall I liken unto thee? Woman beautifier, Igbo mezimmado. Anya gị na-enwu gị rọkụ, wolu gị na-agba kegbe eluigwe, wolu gị na-etiwa osisi sida, onye m nọ n'iru ya. Anya gị na-enwu gị rọkụ, wolu gị na-agba kegbe eluigwe, wolu gị na-etiwa osisi sida, onye m nke ya n'ụwa. Inabuba nebere, wenye maniru ya. Inabuba nebere, wenye muke ya noa. Onye gagosino, Yali gwani gadiye, Chineke mo iwe gato. Onye kanga sino yerege, Chineke mo iwe gato. You are the fountain of living water, the Lord of the wings. You are God above all, highly lifted up. You are the Most High, the Most High, the Most High. Lord, you alone are worthy of all I pray. And as the guinea beneath weda, ikwesịrị ntụkwasị obi, Yenuwa ikwesịrị ntụkwasị obi. Alaeze haya Jerusalem Oriego no kego chimesimabati. Alaeze bini weda, ikwesịrị ntụkwasị obi. Yenuwa
ikwesịrị ntụkwasị obi. Ikwesịrị ntụkwasị obi. Ikwesịrị ntụkwasị obi. Ikwesịrị ntụkwasị obi. Omezi mmadụ. Ikwesịrị ntụkwasị obi. Ikwesịrị ntụkwasị obi. Ikwesịrị ntụkwasị obi. Onye m nọ n'iru ya. Ikwesịrị ntụkwasị obi. Ikwesịrị ntụkwasị obi. Ikwesịrị ntụkwasị obi. Onye m na-efe ya. Omezi mmadụ. Roman beauty fire. Your relative majesty. Chukwu ịdị ebube. Ịdị omimi. Ikwesịrị ntụkwasị obi. Ezi Chineke. Chukwu ịdị ebube. Onye nwe n'ịdị omimi. Ikwesịrị ntụkwasị obi. Ezi Chineke. Ịma mma gị bara ụba. Ebere gị enweghị. Ọ dị mma mgbe niile. Chine anya ma n'elobi. Gịnị ka m ga-eji tụnyere gị? Ya bụrụ na o zuru. Ọma mama zụrụ arụ. Echi m onwe bi ya n'iru gị onye abara. Can you stand on your feet wherever you are? Chukwu ịdị ebube. Ị nwere ike iguzoro n'ụkwụ gị ebe ọbụla ị nọ. Nwoke m ịdị omimi. Jisie ike guzoro n'ụkwụ gị. Ikwesịrị ntụkwasị obi. Ezi Chineke. Stand on your feet wherever you are. Ịma na Chineke dịrị gị na mma. Ịdị ebube. Onye nwe n'ịdị omimi. Ikwesịrị ịzụwara m. Ọ ya malite fere Chineke aka ebe ahụ ị nọ. Si ya na o meela. Onye duru gị from January rute November. Ọ ga-edu anyị baa 2024. Jisie ike no matter ihe ole ị ṅụrụ na guzoro n'ụkwụ gị. I want to tell you something. Ọwụ na ị na-efe Jizọs, Jizọs na-efe Chineke. Ọwụ na Muslim ka ị na-aga, Muhammad na-efe Chineke. Ọwụrụ na ọwụ amaala ka ị na-eme, amaala gị na-efe Chineke. We have only but one God. Ya wụrụ na ị nọ Hindu, Hindu gị akwụkwọ Chineke ka a na-akpọ. Guzoro ụkwụ gị maka Chineke. The man that brought us this far, ọ dịkwana gị easy. No matter the hardship in this country, God has been keeping us, providing for us. Ọ dịghị easy. Akwụkwọ nsọ asị na onye Chineke chọrọ imere ebere ka ọ ga-emere ebere. No matter our sins, God has kept us alive. Fere Chineke aka sị ya na o meela. Onye mere nwanne anyị nwoke ahụ nwaanyị ọma. Onye mere nwanne anyị nwaanyị ahụkwa dị ọma. Sị ya na o meela. Anyị bịara n'abalị a ka anyị celebrate ha as entertainers, neighborhood and other friends. Fere Chineke anyị aka. Onye ọla na-pass gị through hardship this particular year 2023 ga-amara na ihe ọ na-eme dị iche. Bụ n'ime ihe niile a Chineke kakwa na-arọpụtara anyị ihe anyị na-eri na ihe anyị sustain our families. Ọ dịkwanụ gị easy. Respect God. Fere ya aka. Si ya na o meela. Si ya na o meela. Anyị egwu ga-egwu ndị a na-egwu egwuregwu. I don't know what they are thinking and why you are playing.
Onu manu na aka enwe egwu. But I'll be in things of God. Quite okurano Chineke ugu. Biko. Iya iji wee chere onwe gị show la Chineke si na ọ chọrọ iwepụ ya ya ewepụ ya ka ga aga. Owe egwuregwu. I'm a mad one an entertainment industry this year. But Chineke do kremina ga but one I can da is your meme. Our entertainer sign our Bali within the space of 3 months. I was calculating with my phone today, committee online about that something committees. We are able to raise 12 point something million. Away Buregu. I can give you the details. So Chineke na rob trani ego I did not support umunani. Away Buregu 12 point something million. I'll give the details. And I just want to let me go Ashinabia. Or 18 member support or 80 committee and support. The same people, the same group. Fere Chineke akasia no mena. Mua we are exposed on Mama Dendo by 2024. Ama kocha season na udo. Ekwensa ga homo ano so go we get the same thing. Go we get the same thing. I was a man of God on our streets. They can that man of God, you came earlier because that the Bible no biatunso. Atulebugi kam no nyere. Elelanya buruburu nujo. Nina mowe Chineke gie. Oga magume. Onga gozigi ongeji akari kesiomume wagidegi onga gozigi Ugeji akari kezi omume wagidegi